bunne o. Ah, Ezinne bunne o. Onye nwere nne biko lezie ya anya o. Onye nwere mama biko lezie ya anya o. Maka nne amaka nne dị ụtọ o. Nne bụ ihe o. Nne amaka nne bara uru o. Onye ga-emere m o. O nne amaka nne dị ụtọ o. Ayama. Mami mo nne bụ nne bụ ife. Onye nwere ihe ka ndị nnaba gị enyela m. Gịnị bụ ihe ka ndị nnaba gị enyela m? Mama amaka nne dị ụtọ o. Ayama nne dị ụtọ o. Nne amaka Ezinne nne dị mma o. Nne bara uru n'olu m anyị. Nne dị mma ayama mama ezi mama o. Ayama mama o ezi mama mo. Ayama nne mama Ezinne mụrụ m nneọma oyoyo mo. Ayama nne dị ụtọ o. Nne dị mma o. Ayama ọ bụrụ na nwere ego aga m enye nne m. Porque biko ya gwawa ihe ire esi tata. Ọ masakwa o. Ya gwazi. Sala. Mami ke ihu na-eme. Ekwenje. Anyị na-eto ofe onu. Ofe ji gbara n'ọrụ. Ofe onu. Anyị na-ete. Ekwenje ofe anyị na-esi. Saa, ka anyị bịa na anyị na-eme ite. Mama ị na-ezie n'anya ịfụnụnụ. Akpara bụ nwa ya America ọmarịa. Na-amụ ezi ọrụ gosiri ọra. O specialize n'ofe onu. Mba isi ego ya mama ya atụ. N'ọnya ka ọ na-etegharị. Maria agba nwanyị kerizide ihe ọwụ ike gwu ọnụ n'ọnya na-arụkwa ya etiti ewere na-atọ Mami anyị ofe ka ị ofe na-atọkwara ụtọ n'anya o. So can you get us there na different class? Onye awopụtanụ ka m lere ya anya o. Ka mara ma ọ gbasikwere ike ịza na ị ga-azụta moto n'ahịa. Thank God. Ya gwa ife a ga-akwadebe ata. Me and his we don't be the West Cameroon cheta. Oh, yeah, yeah, is can sauce of the fried rice, everything. One in Kenaka to lose that. So I didn't. Oh, yeah, dear. Oh, don't want to go. Yeah, what I have for the celebrants. Betty, Ifeoma Mgbachi. Oh, one why. Only one they mean here today. Okay, Kefi ya gwakwania. Then now we have a chicken to the end. Oh, yeah, no. Foko ya ofuma. No, ya unshu. Amen. Now Jesus Christ will Amen. Okay, chetakwa ya afa girls. Only test kitchen. Thank you. Fambo. This is comfort Emelugo.
Ya gwa ihe a na-akwadobe tata. Ihe a na-akwadobe tata bụ na Jehova mere ihe o jiri bụrụ Chukwu site na nwanne di m ka Chineke tiri ahụ n'ahụ ya a na-akpọ batide n'oyibo. Onye ka anyị na-akwadobe ka anyị wee mere dịka onye mụzuru nwa tozuru etozu esi eme n'ụwa. Ya gwa anyị etu isi enyere ha aka n'ebe a tata. Etu si enyere ha aka bụ na n'afọ na ihe na-aga nke ọma, maka na ihe na-aga nke ọma ya bụ enyemaka na-enye ka afọ na udo ihe ọbụla na-aga etu kwesịrị elu, ka onye ọbụla bịara ebe a were aṅụrị wee laa, ka a ghara inwe ihe mkpọtụ, ka a ghara inwe ihe mmadụ iwere ibi iwe. So na enyemaka nke mbụ ka afọ na ihe na-aga n'anya ka ihe gaa n'usoro ntụ kwesịrị elu, ka onye ọbụla bịara ebe a were aṅụrị laa. Ya gwa ya afọ onye na-eme birthday tata. Afọ onye na-eme birthday taa bụ Beti Ifeoma Mgbachi. Ka eyi na-agwakwana ya. Ihe na-agwa ya bụ na ebe ọ bụ na Chineke tiri ahụ n'ahụ a na ọ ya anọka n'ọkwa more years and more years. Ya na celebration ọzọ a ya emezi ya bụ nke oru ya bụ Igbo ya bịa nwa even though mụ nwakwa ebe a ụmụ nke be wee sokpuru ụmụ ehi wee bịa celebrate nwanne nna ha na ahụ Chukwu na-etirie na ndụ o nyere ya. Ekpere m bụ na ihe mmadụ mere nna ya na nwa ya emekwara ya nye, na etu aha nne esi duru ndụ ha wee mere mbụ ụmụ ya na ụmụ ha ya emekwara karịa nke ha mere nne ha na nna ha, na ụmụ ndị ha ya amụta ya emere ha ihe ọma karịa nke ha mere nne ha na nna ha. Ekpere na-ayọ mbụ na ndị nle ya bịa ebe a na ụkwụ ama mkpọbi ha n'ụzọ, na ije ha ya abụ ije ọma bụrụ ije ewere onweghị onye uke ya erido n'ezi, na ndị nle ya abịa ebe a onye ọbụla ndebe esi ala gbuo ọ batakwa ya si ya nnọọ n'afọ Jizọs. Thank you ma. Chetakwara afa gị. Afa mbụ Mrs. Comfort Emerugo, nwunye diọkpara nwaanyị na-eme ihe a. Beti Mgbachi ọ dị m obodo ọkpara nne ya. Okay, we are here for the birthday celebration of our dear mom, Lady Betty Mgbachi, and we are the decorators. Yes, I can see your handwork. Afọ m ihe niile na-eme. Ifeoma Akwa, olives, cakes, and Ka nne mụrụ chifi na-eji elu nne dị ụtọ nne mmesoma aya mma nne Chiamaka nne dị ụtọ nne Manelmo oyoyo mo aya mma afọ mụrụ chifi Igbo afọ mụrụ m aya mma mama ndị nne goridelu aya mma lọlọ m bịanụ gbabara m egwu maka igbu ụkwa nne ịbụ Ezinne ndị nne niile sweet mama mụ ma ndị bi n'ụlọ ole ma ndị nọ n'ama ndị nọ n'obodo oyibo ndị nọ na USA aya mma ndị nọ na London ndị nọ na Italy aya mma ebe ọ bụ na ị nọrọ okuli ọchọba abara m egwu anyị ndị nne niile ahụ n'onwe egwu a ọ nọ n'ụlọ ọ nọ na ma ọ bụ n'elu babara m egwu anyị wepụta ego gị ituo mama gị na nne Amaka nne dị ụtọ sweet mother m afọ mụrụ chifu aya mma elu mama m lee ya ka ọ na-ewere egwu babara m egwu mama babara m egwu aya mma ndị nne ahụnụ egwu ahụ ọ bụrụ na ị nwere nne ọtọ mgbe ọ bụla ịnọ ka ịzọpụrụ nna anyị egwu celebrate your mother oya see how special they be mama Chukwu gọzie gị aya mma Chukwu bi n'igwe gọziere m nne m rumo eze ndị eze buliere m nne m rumo elu ọ
ọlụ nwanyị alụ di ya lee Chukwu na-eleta ndụ ụwa jụrụ ajụ buliere m nne m elu gọziere m nne mụrụ m amụ letara m nne mụrụ m mee ya ka ọ dị ka ibe ya n'elu ụwa Chukwu gọzie gị Chukwu gọziere mama m ndị nne niile Chineke gọzie unu ekpere m na-ekpe onye tara akwụkwọ ga-eri uru anyị ọ bụrụ na ịtasị akwụkwọ nwa gị ga-eleta gị nka ileta mama ga-eleta papa ileta papa ga-eleta mama egbukwala nne mụrụ gị n'ihi oke ọchịchọ egbukwala nne mụrụ gị na nne dị oke mkpa gọzie mama gị ka nne wegọra gị ọfọ ndị hụla ya ezi mama ya aka m dị n'elu nne m ebe ngala mama m ebe ngala ngala kwesịrị gị oyoyo mo aya mma ya mma Ifeoma Mgbachi
Iluzie solunu akuna bini inata kwala inakwazio kama yani no wono okungwali boy katienti iluzie bulwa onyo mebezi na nigo okungwali boy katienti jebo iluzie wolo na Mwane mebe onyo mebe zinani bo Ogazi amaka wejina brombo Ogazi amaka wejina Osili onyo mkenkeni jile Ekeke na lojika isabalo Ajia shakata na mulu Sakebeno Ajia salebe ibelino Hasadebe na ya mulu Hobia muze no silimo salebe no Namo na Mwane bene Ojeligo bwevine Ojeligo bichila Mwane bene Mwane mabezina ebezina Inanya enegomani memmo welani memmo fonde Catholic fonde Anglican fonde Pentecostal fonde Oka White fonde Omenala manamika awe fonaba Igbo Catholic Church mani baba biko odito religious ano mamem Igbo Catholic Church no here odito religious Already when I make a church never can they draw the knee not the man. After you draw the knee not the man. Already go to Pentecostal church under grace of God, assemblies of God. Can somebody shout hallelujah? I hear you one now. Already you don't walk a white and white. Oh, children are sorrowful. Hallelujah. Sọ́sì tọ́ka ẹ̀dùn. Ọ̀bùlì ìfẹ́ lójú. Àwọ̀ ẹ̀gbòrírí káàbò rírí. Anyị na-ekele ugbu ekele sa aka ịmụtara onye ewu eto dike n'ebe ọkụzụ eto dike na nke mere nwoke ọzọ anyị si gị ịra gị na-esi m na-asụ ya mara nwanne m nwoke bụ Akaji Ugo ọkụzụ sịrị nnọọ nwere enyi ya nwoke na ụmụ ya na-emebe ndị tata nọ ya aka mma ka isoro ya wee jee ngwesị ya na ọ dị mma edina nkịta agwụ ofu so ngwesị ya na mba esi ya wee bịa maka na mgbe babịa kpụwara ichi na mụ si ya wee bịa ebe a wee fụ na the family dị mma fụ na family ya na-egbobi emume wee sị ya na mba esi ya wee bịa nke a maka na onye jee ije ọdịrị ya mma wee jekwakwa ọzọ mana ọ bụrụ na ije ịnara anyị nke ije akwakwa ọzọ ịma ejezi so na famili dị oke onye ka ndị wee soro ya azụ anyị na-ekele unu. Let's know you and why you're here. I'm here in respect of my friend Akaji Ugo. We are military men, so we don't know how to proceed. We just come in respect of my friend. It's one of the contingent that came to secure the place. Okay, I appreciate the mommy that is doing birthday.
What do you tell the mommy? 70 years is not easy. God bless and give her more years. Amen. Wish her happy more years. Yes. Happy birthday. You're welcome. Thank you. Thank you. Mercy Apostle. Thank you, my friend. I like the guy for him. About high chief somewhere. Richard Okeke will be elected. Will be a zook of Amwezi. I said no. I believe in Mgbachi. I can't imagine the labor. I'm a member Makana Adamwezi. One and one. I'm wondering why, in the sense that now, when Chineke is in Oraukwu, the crusade in Oraukwu, not the very active, are in China here. So no one knows why in the Mechuka. I'm a Yakanji in a labor, on a mention of Bubaria. I can figure out more, yeah, the car. 70 years out of music. Well, I never like I make a fair. I know you go. Well, we are born. Chubi ya tu kasiri ani do nenu npa aro nenu aro katago oye sinike na abanike obosi ndi oya dia na rike na de mma okwu aya abia aya dere amadero umu ya mma onye chuba ha ya chudie oya na emeri mgbe niile okwanyere egbere ya wasi mgbe ni egbere mi umu ya ndị kwadoro ihe a ụmụ ya niile ha nchakwadoro ya ọ bụgoro na ofu ya ka aka dị mma o wee mee ya ụmụ ya niile ka anyị ma ọ ya dịrị ha na mma ọ ya bara ha. I said, no, welcome so much. You came and you came early.
ọbọchị sabụrụ nwere ọbọchị n'izu ọ bụrụ na ọbụla mere tile afọ ọgwụ n'afọ ya ka a na-eselebreti ụfọdụ na-abịa n'ụlọ egwu ya birthday nke aha gaa mana nke ahụ na-asị ka eselebreti ego dị n'ọdịs n'ụwa Tinubu ala ọchịchị Tinubu biko anyị amalitego Glory, glory, glory to the Son. Hallelujah! Hosanna! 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 Blessed be the name of the Lord. Hosanna! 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 Blessed be the name of the Lord. Udobunaga dikenaga, Eze Jesus Udobunaga dikenaga, Udobunaga dikenaga, Udobunaga bụ Jesus na onye na-eme mma. Udobunaga dikenaga, Eze Jesus Udobunaga dikenaga. Odogwunaga bụ dike n'agha, mmalite ma ọgwụgwụ bụ dike n'agha, eze nke ndị eze bụ dike n'agha, Jizọs odogwunaga dike n'agha, onye na-eme mma odogwunaga dike n'agha, eze Jizọs odogwunaga dike n'agha. Anyị ekpere n'afọ Jizọs Kraịst. Onye nwe Chineke dị mma, nke nwa bụ naanị onye a na-ekpesi arụ ihe niile a ga-ekpe ekpe ahụ. Nwanne otu onye odogwu n'agha, ihe kwuru ka ị na-eme. Onye nwe anyị wee na-enye gị ekene, wee na-asị gị dịbe otuto gị n'ebe ọ dị ukwuu. Onye nwe anyị anyị abịakwa n'ụbọchị taata. Onye nwe anyị abịa ka celebrate 70 years birthday ọ dịrị izi. Mmadụ dịgidere ndụ wee ruo from 1 year to 70 years. Onye nwe na Chineke anyị gbara ebe a ga-ebe wee kenebe gị, anyị gbara ka anyị ga-esi wee kenebe gị. Kama na ihe mere wuru anyị ga na-asị gị gị ribe otuto gị Chineke ọma, anyị wee na-ekene gị ekene wee na-asị gị daalụ n'ime ka n'afọ Jizọs Kraịst onye ezi omume. Anyị wee na-ekpopụkwa n'ụzọ pụrụ iche wee na-asị gị na nwanne anyị nwaanyị a this is 70 years. Onye nwa na Chineke ị ga-atụkwasịra ndụ n'elu ndụ, ị ga-atụkwasịra arọ n'elu arọ. Ọ ga-adị ndụ na arụ ike, ọ bụrụ na ịdị ndụ bisokpụrụ, ọ ga-adị ndụ na arụ ike were ụkwa na-akpagharị were mgbe nwa Chineke ga-asị na oge ezuo. Onye nwa na Chineke anyị wee na-akpọkụrụ wee na-ekwu dị okwu. Onye nwe anyị udo na ifere anyị ga-achọ n'ezinụlọ a, udo na ịfụnanya udo ga-atọ atọ ga-achọ n'ezinụlọ a. Onye nwe anyị sị bifo anyị ekwuo anyị bụrụ ụzọ gbe na ihe niile ahụ anyị na-ekwu na imesigo ọbacha niile a wee na-anyọ n'ime ezinụlọ a. Onye nwe weta udo gị, onye weta ịfụnanya gị, onye weta amamihe gị, weta ihe akụkụ ihe wewe weta udo na ịfụnanya Chineke nna nke pụrụ ime ihe niile. Na nwanne anụ anyị na-celebrate today ihe maka usu Chineke ndị agha. Ọ bụrụ na ọ dị 90 to 100 ọ dị sị ma ọ gịwa Chineke bụ onye nke mara mma. Chineke ọma iwe na-ayọ gị ọbụla dị ka anyị jara ebe a. Chineke biko ife anyị na-ayọ bụ ife nke pụrụ anyị ga-eme n'iru. Chineke bụ ụzọ kpere azụ, mana anyị na-ekwu dị egwu wee na-asị na agụ ọbụla ga-ekulite, mmụọ ọbụla ga-ekulite, ajọ mmadụ ọbụla ga-ekulite isi na udo ọwa nnata na ezinụlọ a. Onye nwere oche gị na-echichasị ya bụ ihe na-abịa n'afọ Jizọs Kraịst onye ezi omume. A ga na-akpọkụ na-aga n'ihu ife ọ na-ala ogbu nye anyị nwa anyị ga-eji wee na-efe gị ofe, nye anyị nwa anyị ga-eji wee na-asọpụrụ gị, nye anyị nwa anyị ga-eji wee matara ezi na Chineke ka ịbụ Chineke n'ihi na anyị onwe anyị matara na isi na onye ọna nwere gị nwere ife niile. Onye nwe Chineke bata n'ezinụlọ a. Anyị na-ekwu okwu na from 19 December a ga-afụ ife dị iche n'ime, a ga-afụ ife dị iche n'ime. Onye nwe na Chineke dịka ndị a nne ka anyị na-awụ mee gara ka anyị pụrụ ya gị n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.
Kubino kind of. The chairman, I'm going to carry the chairman. Buenas, yo. Olùdí kàyé bíárò. Olùdí kàyé bíárò. Chineke nàlá ọjọ́ à. Ayé àti ọ̀yà tó láàyè mọ́ méjì oyè àbọ̀kọ́. Ayé èdè anáàbẹ̀dá. Ìlọsí Chineke. Oṣù òjijì ayé báyìí yẹ, ìtọ́rin náà yẹ báyìí yẹ. Ẹgbẹ́ ọ̀yẹ́ sì ìwé kátó. Ọ̀yà náà wípé ìdúró ayé. Onye gba ikọ̀ ìlọsí ọjọ́ àkáyíká ayé ọ̀dọ́ àìmọ̀ ní ìfọ̀nsọ́ ìkáàsì onye gba ayé. Ilé òjòsí, aláàjì ọ̀nà, láàrín ọ̀rọ̀, mọ́. Ìdá àyàwó. Àyàwó. Dịka ejikwa anyị n'aka, a sịrị mmanụ chaalụ m chaalụ nwunye dị nọ, anyị mfaji atata ntụtụ a ga-esi akụsiri onwe anyị. Eke tu, debere ya agba ọjị m. Eke ndị Igbo ọjị. Sowali ọlọ́run di kọ́rẹ́tì nǹkan náà. Itu akan tahu mereka itu adalah itu akan tanya dia sebagai cincin mana ada dulu orang pakai nanti orang pun berani sikit masih nyong nanti neraka kau ya wah itu masih suatu yang marah ini lain nanti yang lain Tena bawa kopiah. Iya. Macam kaya nak ya. Rumah saya nak muamu, nak kuat. Kaya nak yo, kena kali. Aku isnai gadi kecil ada buat busu. Macam maya pai, macam maya pai. Saya gani jeje, saya gana bata. Ajo, ibe noni waya nono na, sono na saya noni. Saya nak yo noni noni na saya noni. Orang tu saya nak yo. Saya guna kan saya tu mai guna kan saya tu mai. Saya nak yo. Saya nak sih. Orang lain, benar pun, ini akan siap dia, akan dia. Setelah nak apa? Punya pelai ini tak pakai hanya dia yang kau biar aja. Terusnya ada apa yang nak kita lanjut nanya. Benar yang umat ini nak nona usai, tu dua ibu. Cái ngồi vô cái nó cứ lại cái như vậy, cái là quả gì mà cái này như vậy, có đi hai chuyện thì cái luôn bạc, cái là cái là quan trọng cái cái mà ta có đi được cái này vậy, còn làm cho nó qua, anh đi chụp lại như vậy, mai giờ nó quan hệ bạc, ta có này mấy xem như vậy, còn cái nào có đây à? Ono kano, on beda ni, so magi si kewan, ayo si kewan, maka mulai, mau beli, ayo nanya lagi, benar, ayo hamil pak, anu ada cina, kuai tidak mau, benar jangan ayo, mana gak makan, so, ini siapa pun kau beri semua, so
maka nlekọta mmadụ izie ịlekọta n'otu anyị mụta nwa anyị mụtara n'afa Jizọs Kraịst onye nwe
IOP na album na foto ga-eti ya mama na ngwa ndị mmadụ na ndị bi Igbo bịara asị na asị na ogbupụta ya gosi ya evidence joke ejide keeki ejide aka mama jide keeki ese picture ka ndị bi Igbo bụọrọ ya waka ndị ọcha ụmụ ya tinye aka ana na ọzọ ese picture n'esisigo isego okay ngwanụ ọ dịgo Adigo. God bless you. Whiskey Lexus 960. This house na chia. I am working kind of the spelling of Jesus. If I say give me J, would I name J? Till I spell Lord Jesus till the last alphabet. I am ready. Somebody give me J. J Kana Nwala. Somebody give me J. Give me E. Give me S. Give me U. Give me S. And we God. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Oh, how old are you now? How old are you now? Let's go. How old are you now? How
Anywhere from 6 to 8, anywhere from 8 to 10, anywhere from 10 to 11. Before every time, cheer for God. The highest wife will be of Oraukwu. Otta. I like Kelegi. I should Patrick. Obigi Otta. Can't you see? I don't kind of. I can even remember what started.
After that, the man was I know that I can say, well, say, welcome to the home. I better I would have mind and body. Like high chief, super high chief. Thank you. Sir, I will tell you. Can you figure out what I'm making back? This is age. Now who's seeking? Where's the idea? As well as angry. Now you don't remember. Yeah, Rukia. Where get 2 years? Where can you know? I just don't know where my Maguma I can't hit them. Yeah, what I look at King. Come on, ndị obi m na ndị ichie ekwuchie n'ukwu kpee ekpere kpeelu nwaanyị mee ka anyị nọrọ n'ọnọdụ kpekwuorogo nwa kwuo n'ihi eseke ya nke anụ m ebe a wee na-ekwu ka ọgwọ ha gọrọ ebe ha kperu ọ bịara mmezu n'aka Chineke na ndị a our people, they're good. I soon is not. The young boys, down there. Come on for it. You do my about the mother long life and prosperity that our God already started doing it since she's alive to see her children and she's alive to see her children's children and she will be alive to see her 4th generation in Jesus' name. The first,
I got like it.
Yes, Aruka Akwa, 70 more than years. Good health. God bless our son. Mom go ready. Mom biko ke gwa ya tai.
Aruka Akwa. Ka ego anyị efe ime tata. Ka obi dị gị tata? Ọnwụ onye na-ekele tata ụmụ oge ndị ikwu n'ibe ka ndị na-ekele tata onye na-ekele tata. America ọnọdụ adịghị ụzọ ya ka na-ekele ka anyị n'ụbọchị taata Chineke nna onye ogologo na arụ isi ike nwaanyị oge na-ehureri nsọ ya n'afọ ebe ọ na-arụ ọrụ a na-achọ nwa gị nwoke Obi ekefi nwere ike ịbịa tata jenọ outside. Nwa nwoke aka ekele ọgwụ Prince Obiora Mgbachi ya anọghị ihe ekele and na-abụkwa Chineke na-anara ekele n'isi ọrụ ọrụ na-arụ n'ebe ọ nọ o jiwa wee na-arụkwa nwa na nwunye na Chineke na-agọzi ya ndị otu akọ gị na-agọzi ya na-adị ndị agha Jizọs and ọ bụ onye ọbụla ọbịa na-amasị arụ na arụsi ọta ebe ọ na-arụ ọrụ aka nchawa na otu ọsọ na n'ebe ọ n'aha Jizọs. Auntie, biko ka mara afa yi. Okay, go abada. Biko ka ego anyị ka obi dị tata. I really thank God. I really appreciate God. Make an impact on me. See, one more people there. Oh my God, my nano. I'm not such a Kekpeli na-ekpelu ma ọ mịta atọ na-emese m. I'm making them long life and prosperity. I just celebrate for more and more. Next year by this time, you guys celebrate here can. Yes, the people Kefi na-akwasị ndị bịa alụ location tata ndị ha nọ your invitation. Thank you for coming. When I can experience it, when I see that I didn't be alone, and I actually asked, I'm going to pay the to ask you, because I swear not to know. Yes, I'm making it so you can come. I appreciate everybody for coming. I appreciate everybody for coming. Yes, I appreciate everybody for coming. Okay, Mom, thank you. Daddy and the mommy, if you go so dear, one was a dear man, you go if you also did them, one was a demon, to Guano Mianga, one of them was a demon. Ayo, Nawade, Marie. Oh no, Umu-Agbala na die
ọnwa na nwunye ya ka ebumnobi na ịfụnanya ha nwere n'ezinụlọ ka Chineke nwere ịfụnanya pụrụ iche amara pụrụ iche na ngọzi na ha abụ na n'onye kwuru nwanne ya ma ọ bụ nwunye ma ọ bụ ịfụnanya na-asị ya ka nzukọ ka ana m ekpere ha ekpere ọma asị na ọ ga-adịrị ha na mma na-ayọkwa amara Chineke n'ụmụ ha mụrụ amụ maka na ije ụwa mmiri ya nwa azụ anya mgbe na-asị n'etu a o si dị ha mere ha na-emekọ nne ha na nna ha nwunye dị ma nna dị n'ikwu na ibe ha anya Chineke ga-ewetakwa amara dị etu onye n'isi ha n'aka Amen. What is your position in this family? Okay, in this family, I am down. Emeka Mgbachi, Sister Mgbachi, okay. From ABC, where are you? I'm village. Umu-Agbala. Okay. I am saying thank you. Mama Mama Emeka Mama Digi, Yabu Nedigi, the red data. I can't figure out why Mama did you be going? Yes. Nambo, I'm a national Kenna. When I came in the minute, when I'm a little bit sad, I'm my Kenna. You see, legend, Petit, Mgbachi, Aruka Akwa. Then I open a gun to this year. When I finish in a can, when I'm not calling the other than when I start a lake, William stop me to see the study of the Jesus. Can you feel like Mama? Can you feel like okay, yes, like Aruka Akwa, Petit Mgbachi. Let's move as one matter. I want to say, I blow your cook. I blow your cook. I want you to go when I cook a pocata. So I want to say, how are you, can you see Umu-Agbala? You wouldn't even be here. The bomb, where for Nambo, I like the Umu-Agbala doctor in Yechi, Mgbachi, why? Because I didn't global. I'll make it here. Then you can see me. Why you are my one so why you be Sarah? Why you some on an prince? Obiala Mgbachi. I make any name of the I have a sponsor, ask for everything. Son making I make a chicken and you see that. Chicken and you're going to go to that. Let's go to two. I don't man, I don't mother. I don't mother, oh, yeah, there's only nation has never come. Oh, yeah, the general. I never see any more about Jesus. I never see any more about Jesus. You have not had never had any more about Jesus. Papa Jesus said that you come up to Haman Bakahan. You met Swakahan. Jesus Christ is the one. If I need to get a govin, one year, I say no. Can the Malaka? Yes. I can't get a Mama has a Mama ya abụghị nke ọ bụ di m bụ ọkpara nne ka ọ maka na nne di m ụtọrọ okwu n'okwu so na ha ọ bụ nwanne di m ụmụ ya mụrụ nwa dị ala
ezinụlọ be gị na di mbụ nwanne. What is it you are going to come on? Ihe nwere ike ikwu maka ama abụ na nwaanyị ịpụ ụmụ nwaanyị gbara ọ gbara Ka ihe agwa ya maka mama ya. Ihe m na-achọ ka m kwuo maka mama ezi amaghị na ọgba n'isi ebu na ọ bụ nwaanyị gbara nnukwu mbọ bụrụ nwaanyị ka ibie maka nwaanyị ịfụ ọ zụrụ ụmụ ya andị na ọha nọ ebe ihe na-ehi mmiri andị ọ bụ nwaanyị eziokwu ọ pụtakwa ihe adịghị mma okwu na ihe adịghị mma andị ụmụ ya efe ojighị ụmụ ya gwuo egwu ọ zụrụ ha dịka nne m ihe si wee gwuo maka na ọ bụ nwaanyị ahụ agbara ezi ala na ọ rụrụ ọrụ ọfụma dịka nne ezinụlọ be Mgbachi. I thought over 70 years. Are you happy for her? I'm very happy. And you are going to go to you take care how can I even though I don't want 20 years. Now 70 years because 6 years come now as a kid. Why I 100 or where you you go 70 Jack in what area? Oh yeah. Go on. I don't have 60. In a baby. I'm not going to look at 70 years. And when got a minute, 100. Bido ọrụ ọganihu na onye bido ọrụ ezinụlọ n'isi nwanne di m aha bụ Beti Ifeoma Mgbachi Aruka Akwa na ọya arụ ya n'isi mmiri n'onye ebe ụmụ ahụ n'ebe nwunye nwa ya n'ụwata ụwa ya niile na jụọ aka dị ike jụọba ya dị na abịa Chineke ama mma ahụ ụmụazị ala agbakọrọ ikwu nne ha ha na-abịa ha na-eme ọfụma ha na-abịa etu ha na-abịa etukwa nna ha ochie ha na-abịa maka ọ bụ na ha ha abịa anya ya bịa ebe anyị bịara ike I say good luck. Dalo, welcome. Yes, sir. After Ifeoma Mgbachi, oil and gas. Okay, if you want oil and gas. Oh my God, if you knew, I will not really have. Okay. Thank you. Okay, position you is it? Position you. Okay, I'm my family. I did 4 plus 1 girl. Okay. Yeah, so I'm third one. Mama can you come here? Can you only bed there? Can you feel I'm going to because if you have to know a young and the other time this time around, you can next year, I can't get this year. Can you go buy? Can you the mother? Can you the mother buy? My mom is somebody. In fact, my mom is somebody. Only I know somebody no one. You teach people very well. I live my life. Only can do much together. Now, so that's the thing. I can I can see it. Can you bring this moment? This morning, 6 months down. Now I am doing that. In fact, now I am doing that. We go 130 years. Oh my prayer. I see it now. Thank you very much. Maybe client. Oh yeah, now. I appreciate it. Oya ka imara afa gị o. Mgbachi. Ife na-etu gị. Okay, one. Okay, ka ife eme ebe a tata. It's a kind of celebration. My mom is 70 years old. I'm so happy. I wish her long life, prosperity, and good health. Ka ekpeli na-ekpere mama gị. I am praying for my mom to live more than 90 years old. That's what I'm praying for my mom. Kenezie ndị ọra bịa nkene ha. I'm praying for everybody who comes to celebrate my mom. I'm praying for God to give them good health. God to give them more life. Thank you. Abesi Apostle TV anyị na-eje ebe ọ na-eme na Oraukwu n'Igbo niile. Abesi Apostle TV Africa anyị na-ebe akụrụ ọ na-ebe o mere ego anyị na-ebe n'ime Mgbachi ihe obi nda gbara anyị ebe
na-asị anyị ka anyị hazie ife a na-eme n'elu mama anyị enwecha ụha n'elu mama anyị na-ekele Dr. Umu-Agbala bụ onye sponsor ihe a bụ daughter-in-law. Yes, anyị kele di ya osoji ebe ka ọ bụ akpụkpọ anyị gbara ahụ 70 ihe perfect birthday celebration 70 years ọ ga-ebe 80 90 100 mighty name of Jesus. Obi na anyị kele gị akaghị m aga ebe ị na ị ga-alụ ọfụma very soon ihe ọmụrụ ya be nna ya be gị ọ dị na ụmụnne gị ha na-eme ọfụma gosi ya esopọt na ndị mmadụ bịara ebe a na Oraukwu Royal prestigious Royal Cabinet led by Odidi ndị ochie ndị ụmụnne ya mọm na ebe a ndị ukwuru ibe dị iche iche ụmụada na ebe a ndị ụmụnna na ebe a na ndị inyom na ebe a ndị niile na ebe a na-agba eze nke eze ohiri na-aga nke ekere Chineke si na ndị niile tiri aka na m na-aga n'iru ọ bụ ebere nne na-ebere m na m na-enwe ihe ọma ọ bụ ebere mama nne bụ nne mama oyoyo nne m ayama o nwere nne lezie ya anya o nne bara uru nna bakwara uru kama na o nwere ihe dị